anụrụ m di na 2024 mụ na enyi m nwoke anụwa ihe anyị kwụrụ bụ gịnị 4 years before wee chọọ ịnụ m mana agwa m ya sị ada bụkwa AS nyawa sị na ya bụ AA akwa ịghọtago so ka anyị kanyelu ijebe ego m anyị wee jesie afọ ịkpalụ gotesie ife anyị n'idile biko no manage no my voice because na my microphone ọkwa ya pụtara ụtụtụ sụbalụ m oyibo so I don't know but ihe a bụ just my voice with lots of noise. My phone, imagolo my microphone nwere noise canceller, but this time I am so sorry. I hope you guys will manage me the way I am. So Osimunene, I meet this guy mgbe fa jere inene GCE eyata nya wefe ya na obiala inenele mmadụ. So from there fa exchange a number fa na abọ wee kwụba. So back to ife nna ka o wee si na fa je gotesie ife ga-eji wee gba akwụkwọ imagolo ode ife anwa. O wee si aka ya bịakwa nya na bani ya na-abịa. Nya wee naba. O wee jebe ụlọ ọgwụ wee lụọ wee nene ọbalị ya. Wee nene sie wee chigetesie na sorry. Na ya na-ege ezibe egezi na ya mara na ya bụ AS2. Na mgbe a na-agwa anyị ihe a na ya adụghị ime o. Ya adụghị ime. O wee sekpụla na wee ya bịa si biko. Kafa kpe ekpele na Chukwu ama nkwe kafa mmụọ es. Nya wee kwelụ. Ha wee je wee mee ego mesie ego. Afọ ibe afọ wee pụọ. Still, na love this guy so much. Nya kwelụ feje wee gbaa akwụkwọ. Gbasi akwụkwọ ịmagonu. Mee every other thing. Do na ihe anya. Na afrozi nwa o. Osibunne, na ibia na befanafa na-enwe nsogbu. Ịghọta kịta. Na ibia befanafa na-enwe ajọ nsogbu. Na nsogbu ha na-enwe dị too much like ịbata abata ịma ntụ ime ị ga-atụ atụ ị ga-anọ 3 years. Ọ bụrụ na ịtụlụ atụlụ, ọ bụrụ na emere ego gị mụọ nwa adọrọ ndụ. In fact, a lot of stories about them. Na ụmụnne ya niile nke nụọ nwaanyị ọsọ ikpe ka a ga na-ekpe o. Osibunne ya nwee up to 10 miska. Up to 10 miska. O wepụkatazie na o nwezile nke ajele ụlọ ọgwụ na mami abenes. So mami ya wee kunye nwa. Ịgbagolo onye jele ịmụ nwa ọmụrọzi bekete mami ya wee kunye nwa. So ya wee kulie wee nata ọbụlụ nwa nwaanyị nọọsụ ọsọ ya na mami ya na die maala ife menụ. So ka ara ezibele nwa afọ rezisie. Ya wee duzie ime nke wee mụkwa nwa afọ ọ bụkwala nwa nwaanyị. Osimunne na Chukwu mere ebele na nwa afọ abụrụ esi na esi ọkwa ya tago. Osibe anọgidezie di ya kwụlụ ọtọ chenjie. Nọgide nnọọ kpọta ofu nwa agbọghọbịa n'ụlọ si na nwanne fa. Na ọ bụrụkwa nwanne fa na ya na anya na nwanne fa na ya mara na ife akpala akpa na-akpasigo etu esi achụ ya. Na ife fa plan ọ bụ ya na ya na-abọ na-atọ ụtọ ofu mbọsị ka edulie pụọ gbaa anya ọgwụ ka ọ ghara ịgbazi ebe ọ nọ. Den ka fagbu ya ọtọ fagbazi anya ọtọ fe wee mee vidio famesizie vidio ka wee weli ya wee chụọ anya. Na ihe anya na-agwa anyị ihe a na chọrọ ịga gaba in details na-akpọsị ma ndị eke na ya o dịga yọsịa biko wee confess ya ọ bụrụ ihe DS etilo. Osimunne even before ha wee wed ya n'abalị before ha wed ya na onwe one girl ọ na-akpọ na phone nya wee jụbịa sị kedu ụdị omume bụ ife a. Ọ sị ya nọ ndị ya hapụsịrị wee nọbịa ka o wee ma na ya fụrụ ya n'anya. Ịgbagolu all those things wee bidozie wepụta ife. Ịgbagolu ọ na-emezi etu ọbụla o si wee dị ya mma. Nna ọkwa na ya ka efuzili ife die na-emezi ịghọtago nya wee bido wee mebe biznes na ya na-eje osina aba yes wee je na-ebute akwa na-ele. Ịghọtagoro na ya ga-eje na ya ga-agwakwa ya maka na before ihe anụ nwee mee na oluzugo ọlụ ya ebe ọ na-alụ na bankị na o nwere ka o si wee buocha ndụ na bankị wee chụọ anya n'ọlụ ọkwa ịghọtago na onye nwaba ihe na-efidizi fancha niile adịrị ya na-enye ya ego na-take care of this guy. Imagolu ka ọ ghara feel the impact of iluzu ọlụ ya. O wee luo one day nya wee jebe afịa na fanyọbala onyonyo ịghọta fasịla okwu sesi okwu ịmago nọ na-akpụ ya nwaanyị aga na-akpụ ya so many things na-akwụ ya iyi. Ịmagolu mmadụ na-abụọ sesila okwu nya pụta ụtụtụ jebe afịa na ya gwara ya wee jesie nya bafa wee bata na mgbe ya ji wee lute na paakị ebe fabi na ọkụgo wanụ nke abalị. Ọ bụrụkwa sọsị ya ahụ na onwe ndị ya na ya na-abọda eje afịa anwa. So fancha niile decide ya kafa lalụọ na paakị ụtụtụ kafa naba. So ọkwana ya fa wee lalụọ na paakị luzi ụtụtụ wee nabazi anya batazi adiesi anyị anụsigo ya naba na ya chọrọzi. Osimunne ọkwana ahụ
nya mọrọ ife a ga-eme kekwe na ife a ga-eme nya wee bulu akpa ya wee na-abe nne ya. This man wee gbu ya nkịtị na ife a nọbe nne ya bụ one good year before wee bịa bulu mmanya wee bịa yọba biko ya na enyi ya nwoke. Ọsị m nne na ife ịfụnanya na-eme erika na dede ọbịa na ọ nọ na-apị fon na onye ya na ya na-abụ ọsọ wee bịa bụ onye na-ekwu okwu na-ekwuchitere ya ọ na ịgbagonu. Ọsị m nne ndị befasị mba na ọ bụrụ ka onye na-abịa akpọrọ nwaanyị si eme o apị ya tago onye echighene. Ọsị m maka na ya lọvụl ya nye echighebekwe. Ọsị m ọkwanya mana to her greatest surprise na ya mara na ife this guy na-akpọli ya maka nkịta na abụọ ga-ahapụ wee nabụ ugwu awụsa anya na nwaanyị ọ nụrụ ọfụ na ya natara ka Sunday oluo Monday di eme travel na ugwu awụsa ya na nwaanyị ọ nụrụ ọfụ nwaanyị amụgoli ofu nwa ya amara maka ya. Ọsị m nne na ya marọ ya wee nọlụ wee taba afụfụ ya kpụ ya n'elu kpụ ya n'ala ọkọlụ gbogo ọkọlụ bede. Ọsị m nne na ọkwa ndị mmadụ gbabazili ya na ọ nụrụ nwaanyị ịgbagonu ndị si abụọ makwa na di nụrụ nwaanyị ọzọ n'ugwu awụsa nke nwa na fana abụọ n'ugwu awụsa ebe afọ ka dọ wee tibe mkpu wee kpọbaza ndị mmadụ wee kpọba ndị friends ya wee kọbalụfa ndị mmadụ wee kpọbazi anya wee sị ya na ife o mere adọrọ mma alisi na ọ bụ na ọ ga-adụ nwaanyị na ọ kala egwu ya na ọ gwọrọ di ya o si owe filibezie dị guilty wee kpọọ ya na fon one day si ya na anụ nwaanyị ọzọ na ya sị ka agwụ ya na ya na-edela ụmụaka mọ na ya na-ede more kids na ọ ka agwụ ya. Ọsị m nne ike kwụla ọtọ gwu ya nya wee si ada nsogbu adọrọ as long as dị nnụgo nwaanyị ọzọ ga-akpọkwana ya wee bata n'ụlọ gị jee ka ha ya adịghị ụlọ mgbe ọbụla unu ga-abatakwa nwaanyị afọ bido ebe afọ na ya chọrọ poli. Ọsị a na ya ma mmie ya wee si oke na ọ bụ na ụlọ ka unu chọọ unu nata unu bili n'ụlọ gị ha ya alụmụ na ụmụaka m ụlọ ka anyị bili ebe afọ ịghata na. Ọsị a na ya ma mmie. Ọsị m nne ya wee nọgide one day n'oge covid o this man wee jalụ wee bata na ya mara na o butelu covid anyị amara ma nwaanyị anya na ya na-abụ bụ ọchụrụ ya chụọ wee bulie nakwutebe ya na ụmụ ya na-abụ n'ụlọ wee bata na-asị anya na-esili galik na jinja ka a na-aṅụ ya na-esili nọ n'ikpeazụ ka o mesiri wee sị ya na ọma dị na ya bụ nke wee nata na Chineke melie ife ọma ka ejele ịtụ mma ka ọ na-agwa ya destin o wee lụọ ofu mbọsị ya wee sie nri wee kpọta ụmụaka ya wee sị anya bịa kafaliko nri dụka famili ịghọtagonu ka ekpolu ihe niile taa n'abalị ka ọ bụla anwụ isi. Ọsị m dis man kwụlụ ọtọ welu fonu kpọba nwunye elu ugwu awụsa sị ya na ya sili nri sị anya bịa lie ego a nrigbuo onwe ya. Ọsị m nne ike wee kwụlụ ọtọ wee gwa ya na ya afụgo nọọ nkịta ka ya bịala inye nri akwa ịghọtagoro nwoke a kiara about them na ọpa covid nata kịta abịa lie ndị ọsị na ya chọrọ igbu kedu ife ya nọsịkwa na-eme ya wee paakị ya ngwongwo ewe dụlụba ka ya wee je ha ya tụ ụlọ wee bili. Ọsị m mana ife a ji wee wetala anyị dị isi akụkọ na abụ na o nwee nwoke ọzọ bata n'ime ndụ ya chetakwanụ na ego ebie n'isi ka dịkwa n'isi n'ife a na-ajụ bụ onye je wele ego emee n'isi ka a wechigha azụ ka a wee nụba this man mana ọ bụrụ ya bụ nsogbu na ebe bụ nsogbu bụ na mami ya nọ ndụ mgbe this man bịalịa ịghọta kịta ya wee kọsịalụ mami ya ife ya na-afụ n'isi this man mami ya wee sị anya anụ ya na the man adọrọ responsible enough mana kịta na mami ya ngwo akwa ịghọtago ya wee na-echebe onye nọba this guy ngwagezie nọ m ntị kwunu n'ife ọgwụ amụ about the guy ka njụbalị asị ya kedu ihe ịfụgasị n'isi this guy. Ọsị bụ na the guy ji ezigbo ọlụ na ọ na-alụ ọlụ mana nsogbu ya bụ na enwere ike ịkwụ ụgwọ na 7th of the month then before 20 na olisigo the whole money na ọ nwere onye ọ na-azụ ọ dịghị take care of nne nke o ji take care of nne ya nke o ji enye ụmụaka or anybody nne o na this man adụbugo nwaanyị amụta ụmụaka o ya taa kịta na nwunye nke izizi mụọrị ụmụ na-anọ nwoke na-abụ na nwaanyị na-abụ ya na ya na-abụ wee so okwu nwaanyị wee kụrụ ụmụaka wee jawalụ akwa ịghọtago andị na this man na-ewe iwe ọkụ ụmụ nwaanyị ịbago na ọyọsịkwa biko nya agbaghalị ya mana ọ na-eneti anya ọfụma o na-akpa ili alụ na-agwa ya okwu na-ete ekike arọfụ ya na ụmụaka ya ịmagolunu hai Chineke ụmụ nwaanyị Chineke anyway amụrụ m ekele gị afịfịa n'anya amụrụ m ekele gị afụfụ
mana mbụlụ gị mmara anụ that guy yo nwoke ga-aba akwụ onye ụgwọ na 7 olisie gị within 15 days ma ọ bụ na ụlọ 15 days gbaziala aka yọba ego wee chelụ mgbe a ga-akwụ ya ụgwọ ọnwa ọzọ ọ dịgo ka ọ dị responsible. Nwoke chụlụ nwunye weta ụmụaka ọ da akwụchaghị sọpọt ọ dajụ eso ụmụaka ya ọ dịgo ka ọ dị responsible. Ife ọ na-eme na ndụ gị bụ ibon gị ka ọ na-eli na-akwụkwana gị ụgwọ ibon gị ọ na-eli ma ịjụkwa m adị m sorry n'ihe a m na-agwa gị mana etu m si feel ibon gị ọ na-eli ka ọ na-akwụ ụgwọ ya imegide no this guy ị nwere ike iweta ma another story very soon. Nna amen. According to you ịdụ 40 years old ada gị nwaanyị nke izizi dị 18 years then nke ị mụrụ dị 16 years. It's not like na ego eme n'isi gị adọrọzi n'isi gị ego eme n'isi gị dị n'isi gị. You still have that freedom to take care of your children, to take care of yourself and stay married. If ị na-achọ bụ agwara if ị na in fact I don't know and ị nwekwe nwoke na-abịa eli gị ibon gị n'enu ya kedu ife ọzọ ị chọrọ kedu ị na-achọ na onye ga-agbalụ laịsensị ọ ga-eji wee na-emegbu gị ha chimo upon all this red flag ị na-achụ ma ọ gị nọbịa anyway ka nne gị gwa gị jụ ọmụnwa ga-abụ ngwa gị kwelụ nne m ịgbalị ihe dị gị mma ibe o nwere ike nke izizi ada eti gị ife nke ya akụ gị onye na-ewe iwe ọkụ mana ọ na-eji n'ife nkwu wee jọji daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.